Anyị ji ohere a ekele His Royal Highness Eze Enenu Ibekwe Ụbụrụ 1 of Uburekwe. Ụmụ nwanyị Uburekwe Lagos branch na-ebunye gị ukpe ekele. Anyị na-asị onye eze birikwo. Wee na-ekelekwasị Comrade Jerry Ọdụọzọ. Ụmụ nwanyị Uburekwe sị m sị gị na ịlụkasịala ha ahụ. Iwe ezi dị mma nwaanyị alụ. Birikwo. Unu ahụla otu na-esi ala ịga nwaanyị mma. Ndị ọma Uburekwe lee nụ etu esi ala ịga nwaanyị mma. Uburekwe ala ịgala ya mma. Unu ahụla otu esi alụ nwaanyị lụkasịa ya alụkasịa. Ahụ na-emezi anyị kokokokoko. Bịanụla otu na-esi ala ịga nwaanyị mma. Onye na-amaghị nwaanyị alụ ndị agbata obi bịahụla otu na-esi ala ịga nwaanyị mma. Uburekwe. Anyị ji ohere a ekele His Royal Highness Eze Enenu Ibekwe Ụbụrụ 1 of Uburekwe. Ụmụ nwanyị Uburekwe Lagos branch na-ebunye gị ukpe ekele. Anyị na-asị onye eze birikwo. Wee na-ekelekwasị Comrade Jerry Ọdụọzọ. Ụmụ nwanyị Uburekwe sị m sị gị na ịlụkasịala ha ahụ. Iwe ezi dị mma nwaanyị alụ. Birikwo. Unu ahụla otu na-esi ala ịga nwaanyị mma. Ndị ọma Uburekwe lee nụ etu esi ala ịga nwaanyị mma. Uburekwe ala ịgala ya mma. Unu ahụla otu esi alụ nwaanyị lụkasịa ya alụkasịa. Ahụ na-emezi anyị kokokokoko. Bịanụla otu na-esi ala ịga nwaanyị mma. Onye na-amaghị nwaanyị alụ ndị agbata obi bịahụla otu na-esi ala ịga nwaanyị mma. Uburekwe emee na anyị samsam. Uburekwe emee na anyị samsam. Ịchọ njọ dị n'Uburekwe amụchapụghị gị anyị sam. Bịanụla otu na-esi ala ịga nwaanyị mma. Ụtụtụ n'ehihie salad uti ya abụrụla n'ufudu m. Uburekwe emee na anyị mma. Ọ maka Uburekwe. Ada agbagha ya agbagha. Ịfọwashi bịa ka alụọ. Bịanụla otu na-esi ala ịga nwaanyị mma. Alụasịala ha. Ọzọ ịga m jipa ọzọ ịga m lezọs ọkụ honimo. Anyị aga inwe aka. Ezi dị n'ala anyị ndewo. Sam sam sam. Ụmụ nwanyị Uburekwe anyị na-egawa. Sabam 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 sabam. Lewa ahụ ọma. Ịga nwaanyị mma. Ndị anyị kwunu nwa aka. Chairman anyị anyị hụ n'otu ị na-eseme na anyị mma. Chairman ka gị nwe aka. What was that for you? Chairman ị na-ahụ aka gị o. Otu na-esi ala ịga nwaanyị mma. Jerry Ọdụọzọ lee ụmụ nwaanyị efelera gị aka. Jerry aga inwe aka. Ego dị n'ala ya lụtabụ. Ahụ bụzi anyị sọ mma sọ mma. Anyị ji ala anyị na-ekele gị o. Bịanụ otu na-esi ala ịga nwaanyị mma o. Chinonye nke njika o. Nwa ọma ịlịla anyị sọ mma. Ahụ anyị megezi anyị pokopoko. Rekọd nwaanyị si ịlụkasịala ya. Ezi na rekọd. Aga inwe aka. Bịanụla otu na-esi ala ịga nwaanyị mma o. Otu na-esi ala ịga nwaanyị mma. Ahụ anyị abụrụla mma mma. Ahụ anyị bụzi mma mma. CIC na-aga aga. Ezi ihe bụ mkpụtụzọ egwu anyị. Ada Jizọs ana m ahụ gị. Agọziela gị. Ada Jizọs ka gị nwe aka. Evangelist. Ala ịgala gị pokopoko. Ọwụ otu ọwụ. Ahụ niile bụzi gị sọ mma. Evangelist daalụ. Ebe ka ọga anyị na-ekele gị o. Mbọ niile gbara n'ụmụ nwaanyị. Anyị si ka gị nwe aka. Ogologo ndụ na ahụ isi ike ka anyị na-ewe isi gị n'aha Jizọs. Thank you.
Lagos branch. Ọhaneze anyị na-ekele unu. Ana m eme ngala o n'ime Chukwu. Onye nna ya bụ eze mebe ngala o na ngala kwesịrị m o. Ana m eme ngala o n'ime Chukwu. Onye nna ya bụ eze eme ngala o ngala kwesịrị m o. Buru ekwe mebe ngala o steeti Lagos branch. Dem buru ekwe mebe ngala o ngala kwesịrị m o. Ana m eme ngala o n'ime Chukwu. Onye nna ya bụ eze eme ngala o ngala kwesịrị m o. Pụta ụzọ mebe ngala o nwanyị ọma. Evidensi nwanyị mebe ngala o ọma. Akọdụ mebe ngala o nwanyị ọma. Arụba akwa mebe ngala o na ngala kwesịrị udo. Wepụla n'omume o. Onye nna Ngala ka ya ọ bụ bụ. eze eme Ọya, ngala o ije, ngala gawa, kwesịrị gawa, m o. gawa, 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 gawa. Nwayọ bụ ije o. Ana m eme ngala o n'ime onye nwe m. Dem buru ekwe mebe ngala o na ngala kwesịrị o. Ana m eme ngala o n'ime Chukwu. Onye nna ya bụ eze eme ngala o ngala kwesịrị m o. Ugomma mebe ngala o n'ime Chukwu. Ukwu Jọji mebe ngala o ngala kwesịrị. Tempu mebe ngala o nwanyị ọma. Politi wumanụ mebe ngala o ngala mụta ntam o. Ana m eme ngala o Na-aga aga politi ana m ahụ gị. Onye nna ya Ọya, bụ eze dobe ya, eme ngala o dobe ya, nyebe nya, nyebe nya. Egwu ngala ka ọ bụ. Onye agbala ka ibe ya gbara o. Ije, ije, ije. Osa mebe ngala o nwanyị ọma. Treasure woman mebe ngala o ngala kwesịrị gị. Mmasị ọka ka m na-akpọnụ. Ezi mmasị ọka mebe ngala o ngala kwesịrị. Obelu mebe ngala o nwanyị ọma. Obelu nwanyị mebe ngala o ngala kwesịrị gị o. Ana m eme ngala o Hey! Onye nna ya bụ eze Ekwure eme ka ọ bụ. ngala o Ah, ngala okele n'anya kwesịrị m n'azụ o. o. Polisi mebe ngala o nwanyị ọma. Oyoyo Jizọs mebe ngala o ngala kwesịrị. Ekelu mebe ngala e nwanyị dị mma. Elegant woman mebe
mba ọzọ nwa anyị n'akwụkwọ. Ọ bụrụ na anyị zụchaa ha, ha ga-azụkwa anyị. Ka Chineke gozie nne na nna ọbụla n'aha Jizọs. Amen. Onye mụrụ nwa ya